Igbo bụ Igbo anyị anachi ya tagokwa n'azụ n'oge ụtụtụ ọmanụ nke tata gbasalụ arụ ike gị na ife iwu ị ga na-edobe ka obi gị wee dị mma maka gị bụ onye na-abata kịta ọka bụkwa na ebe ka ị nọ isi mbido telivishọn ebe ife niile na-eme ebe nwere ụmụazị wụlụ arụ dị mma nwekwazịa ndị mee gịnị dịkwa iru ka enwe ọfịa na enwe ụlọ wee nwekwa ndị dị iru ka enwe ụlọ ọbịa bụlụ ya bụ na gịnị onye gịnị ya nọkwa ka bụ onye lọlọ Ugombisi mmiri 1 nke mbụ Igbo Okodu Umoji mụ na Doris ọnụ ka na-ewetala unu ya tupu anyị gaba obere ezumike anyị ji o nwere okwu anyị kpụrụ ọnụ kedu ife anyị na-ekwu maka ya anyị na-ajụ na-asị ya bụ abụba na-asachi obi mana mụ nni ụdị nni na-eme ka ya bụ abụba sachila obi ma ọ bụ obi anyị wee na-eme asị nọ na ndị oyibo kpọrọ ya junk food nya nni chala ilie nke talụ nka eche nka ije lachalụ nka echekọ nka mgbe ọbụla ọnụ gị na-akwa ka ebe ọkụkọ na-atụ ọnụ na jikere nwayọ na ọ bụrụ ebute mmanya ngwa ịṅụọ eweta na-akpụ irie eweta akpụlaghachi ya ịṅụọ nwayọ nọ ife anyị na-ekwu ya owe bụrụ ya anyị wee gwa isi gị na ihe esepụnata aka na ya bụ nchọm a na-eri na onwe ka o si adịba na ọda adịsị mma n'ịgbasa ọba maka onye eje sụchikọsịa gị ebe ọbala si agazu na arụ niile sụchie gị obi gị ọ wee bụrụ ya na ịya bụ ọya abụba sachila obi akpọ kolesterọl ọzọ dịka nwanne ya wee bụrụ na gịnị kpọ ke o nwekene ajụjụ ajụkwala anyị na nyaba ebe ichetala ya ajụrụ sị kedu ihe ị ga na-eme ya wụrụ mkpụrụ ọgwụ o jụrụ sio kedu ụdị ihe esi wee chụpụ abụba asachila obi bụ kolesterọl na-aṅụrụ mkpụrụ ọgwụ maka ụfọdụ si na-eche na ife ọbụla bụ ịṅụ mkpụrụ ọgwụ kedu ụzọ ị nwere ike isi maka onye bụ abụba na-asachi obi na-ebutekwanụ mkpụrụ obi inye nsogbu a ma nke ọ ya bụ ịnọkọta isi na onye nwaanyị ọrịa na ọbụla ọnwụ kedu ụzọ enwere ike isi wee wepụ ya bụ abụba sachila obi akpọ ndị oyibo kpọ kolesterọl na-aṅụghị mkpụrụ ọgwụ ịma ya ekwu okwu maka ịdị na-emegharị ahụ exercise ọ dịkwa mma o nwekwara nri ọwa na-akpọ walnut ọ na-enyekwa aka ụkpa ọ na-enye aka iwepụnata abụba ya na-asacha obi ọ na-enyere gị aka o nwekwara ụdị akwụkwọ nri ị ga na-eri na-awụrụ ọsọsọ mkpụrụ ọgwụ o nwere ụdị ndozi ga na-eme ga-enyekwara gị aka ahụ gị na-anabata ya ọkachasị dịka onye buru ibu o mee gịnị ịkamarụ mee gbatunata sepụsịa aka n'ife ụbọlụ wepụ aka ma ịṅụ mmiri jụrụ oyi ya ọ bụrụ mmiri mara m nye m ya ọjụkwa ọnwụkwara anwụ achọzina nke nwụrụ anwụ chọọ nke dị ndụ ịchọọ ịṅụ mmiri ṅụọ nke dị ndụ aṅụzina nke nwa anwụ nọ ife mkpu lọlọpụ ya ọ nwere ndị ya bụ ha ji ego mana m ọnwụkwa anwụ nye m nke nwụla ka ife ji mmiri nwụrụ anwụ eme chọọnụ nke dị ndụ biko kene na ụmụnne m ndị Igbo anyị chọọnụ mmiri dị ndụ bata ọ dị ya dịka ọsọsọ ihe nwụrụ anwụ ọzọ dịka nwanne ya ịma mmiri ya afa ya asị gị chọọ nke nwụrụ anwụ ịchọọ nke nwụrụ anwụ a nwụọ ụdị okpo ofu ya ekpo gị ụdị ọsụsọ ya eso gị na-arụ ị na-ajụzi ọkwa mmiri nwa nwụrụ anwụ ka m ṅụ ọsụsọ a na-eso m mana ọ bụ mmiri dị ndụ ka ịṅụ ya mmiri na-ajụrụ oyi arụ ga-adịkwalụ gị ma jụọ gị oyi na-arụ igosi gị na ya bụ mmiri nwụrụ anwụ ị na-aṅụ bụ ajọ ife n'ebe ị nọ nnukwute ajọ ife ka ọ bụ maka ọ bụrụ na ọ bụrụ ajọ ife ka ihe esipụtasị m mmiri nwụrụ anwụ iwelụzia mmiri nwụrụ anwụ nyazịa ọ bụzialụ anwụrụ anwụ na-enyela nya nwụtọpụpụ ya aka ịfụrụ na ya bụ na onye gị nsogbu ọzọ dịka nwanne ya ọ bụrụ na ị nwere arụ na ibulu ibu na-eneneke n'ife ị na-eli ibu abụrụ na ife ọbụla ịtachatacha ebute a na-ịta ebute nke a ṅụọ ebute nke a ino na-ebuli na-ebu sepụnata aka o nwee ife ọya bụ o nwee oge ọya abụọ oluo elizina nri chọọ mkpụrụ osisi tabịa o nwee mkpụrụ osisi nwegasị afịfịa n'ime ya afịfịa nke ndị oyibo kpọọ fiber na-eje enye aka esebinata abụba anwa sachichala obi maka ife ọbụla ihe na-elizi mgbe abụ ife nwere fiber nyanya bụ afịfịa na-esepụnata abụba sachila obi
iwelu ịchọ mkpụrụ osisi anwa ịma na ọ nwere ụdị mkpụrụ mmiri ọkụ ka tii ị gakwa na-aṅụ na-enyekwa aka na-awụrọ sọsọ mkpụrụ ọgwụ ọ na-enyekwa aka na-agbazinata ya bụ kolesterọl ahụ buru ibu n'ahụ mmadụ a sị gị na kolesterọl ma dị n'ahụ gị ha na-ekwu nke fere oke maka na ọ fee oke mgbe ọbụla ọ na-adụ gị na-egbu gị obi ya na-egbu gị ị na-ekpesa onye ọ na-amasị dị mgbe ọbụla ịpụta mmadụ si ike ka emesi a nne m marọ m na-arụ adịrị mgbe ọbụla iwerezi arụ anwụ nke ka ime ana m ayago na-eteta nke ahụ abụ aza ka ajụjụ na Jehova na-azụkwa na ịdị ka atụrụ mgbe ọbụla isi m na Jehova na-azụ ịdị ka atụrụ ịnọkatakwana were aka gị zukene Jehova ọ bụrụgodị na ị zụrụ ya ka atụrụ zụọ ya ka enwe ma ewu ka ị ma nọ n'ọya ekwere ụgbọnne Jehova na-azụ gị dị ka atụrụ ọ na-azụ gị dị ka atụrụ jiri aka gị gwa Jehova ka ị zụọ anya ka ewu ma ị zụọ onwe gị ka ewu na Jehova azụgo gị ka atụrụ sepụnata obere aka ọ bụrụ ịnọdụ mgbe ọbụla ị na-eme ka nlichatacha ana m eli nka achọrọ m nka ọ bụrụ na ị bụrụ onye nwere arụ Chineke malụgodi ife ị mana ya bụ onye jụkwa m sị m lọlọ m kedu ụdị inyocha arụ a na-eje enyocha maka mana ọ dị ka anyị arapụzi ya izu ụka ọzọ ka anyị bidokwa n'ebe anyị kwụsị tibekwa ọnụ maka gịnị ị na-anyị fụ na ọ bụ ife ndị ekwe bụ na ọ bụ dịka onye buru ibu o nwere mgbe oge ọ ya abụ oluo ilie nri ụtụtụ oge ụfọdụ ada elizi nri efe maka efe ada adị maka nri efe dịka ndị gbagotaba anụ goonu dịka ndị otu anyị ịbịa ilie nri ụtụtụ ijisi ike ọ bụ na ịfụ nri anyasị ihe ya ilie ya n'oge ọ bụrụ chiji ebido bute akpụ bute nka nobe ide enyela onwe ka ilie ya nwere ọkụ ife dịka irichala nya bụ obele ịchọza mkpụrụ osisi tazia mkpụrụ osisi a anyị ta ya enye aka ọ bụrụ na ọnwa abụba dị gị n'obi na-achọ ebe ọ ya eje fachikọ ma ebe ọ ya eje sụkọ onwe ya wee na-eme gị na-ebu n'afọ gege ya onye fụ ya sị na-arụ anwaka ọ ya nwekwa na ọya ka ibu akpagharị na-edere ndụ ya bụ ife abụrụ ndụ ndị be anyị unu anụgokwa ka o si ada nketa ọzọ dị ka bụ ime gịnị ịkaba arụ na-emesagharị arụ na-aga ije ịnọkọta ime ihe a na-akpọ wọk gagharịa agagharịa ịnọdụ anyị ịnọzi n'ofu ebe nọta enye aka isi ya o so n'ihe a ya eme ka ịyalụ ịgwọ abụba chachi obi na-aṅụrụ mkpụrụ ọgwụ ọbụla ọ ya enye aka ịgwọ nya bụ abụba sachiri obi na-aṅụrụ ọgwụ ọbụla ndị be anyị unu afụgo na oge anyị na-ekwuzi kwalụpụ unu na-anya n'ife onyonyo na-afụ ka akara ekwentị anyị na-aga ma ife eji enweta anyị n'iru akwụkwọ ọ bụrụ na ọ chọrọ dịka onye a na-ajụ anyị ajụjụ anyị na-atụlili ya ajụjụ gị agwụberọ anyị ka izu ụka ọzọ anyị bịa anyị bidokwa na-azakwa gị ya bụ ajụjụ ụfọdụ ife anyị chọgasịrị ịma ma ọ bụ ihe ekwesịgasị ime gịnị anyị anweta ya aka m bụkwa onye lọlọ Ugombaisi Mmiri 1 biko ọ ga-adịba